ụmụnne m enwere akụkọ mmadụ wetara m like amarọ m ka m ga-esi wee jụọ na ajụjụ anụnwa amarọ m etu m ga-esi wee jụbụ na ajụjụ a bụ ajụjụ mmadụ wetara m mgbe e ga-esi ajụjụ anụnwa wee malụ na ụwa anụnwa ịfụrụ na ife ndị na-eli ka ndị na-asọ like ife bọọlụ gị nsogbu ga-abụrụ onye ọzọ joy ife bọọlụ onye ọzọ joy mebi o bụrụ gị nsogbu ọbịa bụrụ ba ụmụ nwaanyị chukwu meelu na ebele amarọ m ife unu chọrọ mgbe ụfọdụ nwa ife ọ ga-abịa ewetala m maọbụ akụkọ ọ ga-abịa enye m na-ajụ is this how like I don't know onye akwụ na ofu ebe enene mmọnwụ onye akwụ na so this girl wee sị m ndị enwere enyi nwoke nya love so much like sia this guy na the guy bụ mmadụ nya ya bụ ọfụ nwaanyị any part of nwaanyị agha oge ọdụ ara mgbe dike akwụla ọtọ na na-abụnya yipụ akwa mgbe dike akwụla ọtọ ọfụ alịa mgbe dike akwụla ọtọ ya dresị ọfụma mgbe dike ịmagolo mmadụ ga-abụ anya na kọntrol ya mana ife bụzi nsogbu bụ na fana abụ anọrọ ofu ebe is like na ya nọ Ọka ọnọlọ Ọnịcha ọ na ya nọ Lagos ọnọlọ Ọka example ka m na-enye unu so this guy na o nwere ife na-eselefa na o nwere netene ya wee nọgide wee kpọọ ya ọsị na voice note ka mere ya wee sị ya elu onwe ife a chọrọ ịgwa ya o wee sị ya kedu ihe o wee sị anya biko na ya chọrọ ehi ya na ọ bụrụ na ọ chọọ ise nwaanyị ọzọ Ibonyi ya wekwele okpu nna be enyi ya wele okpu nna be enyi time for us to see so na ihe m chọrọ ịgwa ya bụ as a man I know that men will always want to like hang out with friends buo wine that na I wish na I'm not with him over there. I wish that na mụ na ya nọ na this kind of a thing is something that I wouldn't want my man to do but because na mụ na ya nọ nso that na ọ chọrọ ibu wine sef biko nya use come ọ na-afụ gị asị m ka unu nwa obele bikos unu wee ike na-eche na ọgbọ nwa ji aka ma wee fabricate destiny no ọ fact ka ọ bụ ife ọ chọrọ ịgba wee bụrụ ma ihe ya kwuru like ihe ya gwara enyi ya nwoke ọ dị oke like ajọ ife ka ya mee ọ na ekwesịrị ịgwa enyi ya nwoke ọ chọọ ibu nwaanyị ọzọ ya megene ya wekwele okpu na be enyi wee buo nwaanyị ọzọ na maka na ala ọvụla ya ka ji wee gwa ya so gwasịzi enyi ya nwoke ife a na-ajụ ya maka enyi nwoke gbu ya nkịtị jụkatị ya gbu ya nkịtị kama ọ kalile ife ọzọ na-eje nya wee yọbaza anya sị biko ọ bụrụ na ọ na-ewu ewu ka o delete the thing enyi nwoke wee sị ya na ya nwere ife ọ na-akọ luo tata nyebie answer na this thing o wee na-ajụ anyị ife ọ jụrụ anyị kịta I'm etu nsi feel about this very question because na I am surprised I'm amazed is this love or love okay ha bụ stupidity because o nwere ife nji ajụrụ o nwere ike ịbụ love mana ma mara ụdị love ị ga-eji nye nwoke gị na a na-abụ na akwụ gaa ahead order irigo nwaanyị ọzọ kama ya nwere okpu nna be enyi na-apụ ala nne adịm very sorry mana like ịgba isend ala m the first one ngesi enye sị gị na ma nụrụ ife ikwu ọ bụrụ na ma nụrụ ife ikwu entirely I just want to make sure na anụsịrị ife ikwu ọfụma duto na nke izizi anụsịrị m ife ikwu actually but I needed to be sure na nne ihe ị na-ajụ ịghọta ebe nna eje na kedu ka ị ga-esi were aka gị gbanye nwoke laịsensị nwoke ga-abụ ụmụ nwoke nidere laịsensị iji wee kwụgharị o ma nke na-anụ nwaanyị na-abịa ịtọ o nwere nke na-anụ nwaanyị na-atọ mana ọsai chikin gburu na hotel welu mmasụpịa my god oh yes nwaanyị tozuru olie ka ị na-agbanye laịsensị ya were okpu wee mepee ma ọ ya emeche ka m jụọ gị ọ bụrụ na o were okpu na-eme kịta gịnị a na-abọbizieli isi a na n'anya ebigolu from now on gị ejizikwe n'okpu o ọ gaa chụzi na nwaanyị ọbụla ka ị ga-esi gbanye nwoke laịsensị nya chụba nwaanyị kịta ọdụgụ ka ọnụba gị ọkwụsị ị na-anya onwere ife na-eme gị n'isi ka na-ajụ gị arụ ọdụkwa gị obere oge kịta ibere nwe bịara ma GM nyebe bụ nsogbu o jikwa wee kwụgharịrị pụọ o mesizi ọ batara o mesizi osi ụzọ a I don't know but ọdụrụ m nwoke eziokwu na public ka isi m jụọ but ọdụrụ m nwoke
He said this for na ịmali ya njakịrị. He said this for na iche ekele ma because that jum this girl si ya gwa m nke bụ eziokwu. This guy na suspect ya in any way. Ọsị m mba. Onwe ka isi wee suspect kata ma ọ na mmadụ si. Ọsị m mba. Na the only thing bụ na ọ na-adụba ịmagoro ife ọ na-afọ n'anya ka ọ na-eme ihe a and ọ bụ mmadụ na-ebi life with friends ya na-aga ịmagoro ụdị life a iwe nyezie nye license. Anyway, aka m ajụghị arụ n'edo mana m ajụrụ gị nwee ike ọ bụ na edo naive. But one thing m chọrọ ịgwa gị bụ na to me personal ada Igbo ọdịrọ m oke. Ọdịrọ m oke inye nwoke ma nwaanyị license ije kwugharị. Yeah, I know you want to protect yourself, but that is not the way to go about it. Yeah, na. Ọ bụ na ọ chọrọ ịnụ gị, ọ na ị na-atụ ụjọ, ọ nata na ọ na-alịgo gị raw. Yeah, na na ị chọrọ ya like that. O jesie nata, mụnwa ka ọ ga-eyuzulu okpu ahụ. Mụnwa ka ị ga-eyuzulu okpu afọ. Until anya dụrụ dị ịnụ dị na nwunye anyị je nene ma ịbụọ ya ma ịbụọ ya ma nne nwere ma nne emeghị. Oh yes, ma bụ na ị dị scared of your life. Dan inye bie license ya jee sebi ibon gị kama ya were okpu. Ọ ịgwasịzi anya ose o jighị okpu wee si bịa jidie ma ọ wụ ose without okpu ọkọlụgụ ma ọ wụ onye eji ọsị gị na egotegokwa okpu. Ị na-anụkwa akụkọ biko na ọkala ọvụnwa si egbugo ka mmanya maka na ọdụ worried na-asị m na dịka ya kwuru anything about it n'ihe ọ gwadebeli ebu dị amara ife ọ na-akọ. Another thing m chọrọ ịgwa gị besides ihe m kwuru bụ na o nwere nwoke ị ga-agwa ụdị ha ofe ilie na gị nwa na-cheat. Ofe ilie that na love enough because ọ bụrụ na ị love onye enough ị kwesị ịdụ jealous of nyanwa imetụli nwaanyị ọzọ aka ọ ga-echi eche. And that guy maala ife ya ka o jiri gwa gị anything until ọ calculate si anya gbakọ ya wopụ maka ọ gbara ka ọ ga-esi feel ka ị gwara ya ihe a. Ọ ga-efeel be maybe love ya maybe ị na-akwụghalị maybe na ị nwere uche maybe I don't know, I'm just saying though. Mana gwa anyị filo na comment section ihe o kwuru ọ dị oke ka ọ na ọ dụrụ oke. Nwere ife ma ama nnụ ike gwụrụ. Ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.